is full of praise. For one day in your house is better than 1,000 elsewhere. Into your sanctuary, we've come to adore you, Lord. Into your sanctuary, we've come to adore you, Lord. In adoration and praise, we glorify your name. Into your sanctuary, we've come to adore you, Lord. Into your sanctuary, we've come to adore you, Lord. Into your sanctuary, we've come to adore you, Lord. In adoration and praise, we glorify your name. Into your sanctuary, we've come to adore you, Lord. Behold, among men, the dwelling place of God, they shall be his people, and he shall be their Lord and God. People come by God through the way of the prophets. People brought together in the house of the Lord. People who attend to their Lord, the church of Christ the Lord. Behold, among men, the dwelling place of God, they shall be his people, and he shall be their Lord and God. Behold, among men, the dwelling place of God, they shall be his people, and he shall be their Lord and God. Amara nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu na mmekọrịta nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Happy Christmas to you all. Same to you, Father. Happy Christmas to you all. Same to you, Father. Eji m obi aṅụrị n'ihi ọmụmụ nke nwa amụrụ anyị bụ Jesu Kristi na-anabata anyị ncha na be anyị na obi nna anyị. Anyị gbakọrọ ọnụ dịka ofu ezinụlọ ikele Chineke n'ụzọ pụrụ iche maka afọ ọmịa n'ebe anyị nọ, maka ngọzi dị iche iche nke o ji gọzie anyị.
anyị gbakọkwala ọnụ maka ya bụ emume nke anyị ga-eme n'ụbọchị tata iji gosi pictures of our fathers, iji wee kụziere anyị bụ ụmụaka akụkọ gbasalụ baa anyị. Anyị na-ekele Chineke ka o si wee rute anyị n'ụbọchị tata wee na-arụzie maka ụmụnna anyị ndị nke n'ebe dị iche iche, ndị nke ka nọ n'ụzọ ije, ka Chineke dunata ha na-enweghị nsogbu ọbụla n'aha Jesu Kristi onye nwe anyị. Anyị na-elotekwazi ụmụnna anyị ndị oroma anyị ka anyị tinye ha n'ekpere nakwazi ndị bụkwaziri nkwa ilotekwazi n'ekpere. Anyị nwere onwe anyị bụkwa ebumnuche dị iche kpọkọta ọnụ n'ụbọchị tata ka anyị gbakwunye ebumnuche anyị ndị a n'ofu n'ofu. When I come into your presence, I'm so happy. When I come into your presence, I'm so glad. In your presence there is anointing. The Spirit moves around me. In your presence, anointing breaks the yoke, breaks the yoke. When I come into your presence, I'm so happy. I'm so happy. When I come into your presence, I'm so glad. I'm so glad. In your presence there is anointing. The Spirit moves around me. In your presence, anointing breaks the yoke. Jesus, We are here. Holy Ghost, We are here. Mighty Father, We are here. We are here for you. ụmụnne m, iji kwado onwe anyị nke ọma maka nnukwu mmeri Eucharistia dị nsọ, ka anyị lotenụ na anyị bụ ndị ome njọ, ka anyị rịọ Chineke mgbaghara ụzọ ọbụla anyị si mejọọ ya. Gị gbaghara m, emewo m, o Chineke biko. Nna gị gbaghara m, onye njọ ka mụ bụ nna. Biko nyere m aka yọbanụ Chukwu. Chineke biko emehiewo m, ịgbaghara m. Onye nwe anyị mee ebere, Kristi mee ebere, onye nwe anyị mee ebere. Ka Chineke ji ike niile meere anyị ebere, gbaghara anyị njọ anyị ga ma duru anyị na ndụ ebe ebe. Glory to God, glory to God, glory to the Father. Glory to God, glory to God, glory to the Father. To Him be glory forever. To Him be glory forever. Hallelujah, amen. Hallelujah, amen. Hallelujah, amen. Hallelujah, amen. Hallelujah, amen. Hallelujah, amen. Glory to God, Son of the Father. Glory to God, Son of the Father. To Him be glory forever. to Him be glory forever. Hallelujah, amen. Hallelujah, amen. Hallelujah, amen. Hallelujah, amen. Hallelujah, amen. Hallelujah, amen. Glory to God, glory to God, glory to the Spirit. Glory to God, glory to God, Glory to the Spirit.
To you be glory forever. To you be glory forever. Hallelujah, amen. Hallelujah, amen. Hallelujah, amen. Hallelujah, amen. Hallelujah, amen. Hallelujah, amen. Ka anyị nwee arịrịọ mee anyị na-arịọ gị o Chukwu pụrụ ime ihe niile ka ọmụmụ nke si otu nwa gị ị hụrụ n'anya nye anyị nnwere onwe maka na okwu nke agba ochie kere anyị agbụ nke njọ. Anyị na-arịọ nke a site na adị nwere anyị Jesu Kristi nwa gị onye gị na ya na mmụọ nsọ dị ndụ na-achị ebebe ebebe. Ihe ọgụgụ kasị n'akwụkwọ ozi akwụkwọ ozi mbụ kejọ ndị asọ dere. Ụmụntakịrị, ana m edere unu akwụkwọ ozi a n'ihi na agbagharala unu njọ unu maka ihi Kristi. Ndị nna, ana m edere unu akwụkwọ ozi a n'ihi na unu maara onye ahụ nke dịrị site na mbido. Ụmụ okorobịa, ana m edere unu nke a maka na unu emeriela ajọ onye ahụ. Ụmụntakịrị, ana m edekwara unu n'ihi na unu maara nna. Ndị nna, ana m edere unu akwụkwọ ozi a n'ihi na unu maara onye nke dịrị site na mbido. Ụmụ okorobịa, ana m edekwara unu maka na unu dị ike. Okwu Chineke na-anọgide n'ime unu. Unu emerikwala ajọ onye ahụ. Unu ahụla ụwa n'anya. Unu ahụla ụwa n'anya ma ọ bụ ihe dị n'ime ya. Ọ bụrụ na onye ọbụla ahụ ụwa n'anya, ịhụnanya nke nna anọghị n'ime ya. N'ihi na ihe niile dị n'ụwa dị ka ọchịchọ nke anụ ahụ, nke anya na mkpago nke ndụ esighị n'aka nna bịa, kama ha bụ nke ụwa. Ụwa na ọchịchọ ọjọọ ya niile na-agafe agafe, ma onye ahụ na-eme uche Chukwu ga-anọgide ebighị ebi. Okwu nke ose bụrụ ụwa dere Chukwu. Eluigwe ghọrịba, ụwa golibe. Eluigwe ghọrịba, ụwa golibe. Toonu onye nwe anyị, ezinụlọ niile dị n'ụwa. Toonu ebube ya na ike ya. Nye onye nwe anyị otito kwesịrị aha ya. Wetaranụ ya onyinye n'ụlọ nsọ ya. Sekpuoronụ onye nwe anyị n'ebe ya dị nsọ. Ụwa niile maanụ jijiji n'ihu ya. Kwusachanụ n'ụwa niile na onye nwe anyị bụ eze. Ọ kwụwasịrị ụwa ike, enweghị ike ibugharị ya. Oge eji ikpe nkwụmọtọ kpee mba niile ikpe. Haleluya, haleluya. Chineke sitere n'ụzọ dị iche iche gwa nna anyị ha okwu site n'ọnụ ndị amụma. N'ọgwụgwụ oge a, ọ gwala anyị okwu site na nwa ya. Haleluya, haleluya. Hallelujah.
ya si n'ozi ọma dị asọ nke Luku dere. Enwere otu onye amụma nwanyị aha ya bụ Ana, nwa Fanuel, onye si n'agbụrụ Asha. O meela ezigbo agadi, onye ya na di ya biri naanị afọ 7 site n'agbọghọ ya tupu di ya anwụọ. Ọ nọrọ ọnọdụ nwaanyị isi mkpe ruo 84. Ọ bụghị n'ụlọ nsọ Chineke, ebe o ji ibu ọnụ na ikpe ekpere na-efe Chineke abalị na ehihie. Ọ pụtara n'oge ahụ kelee Chineke, kwupụta maka onye ahụ n'ihu ndị niile na-atụ anya maka nzọpụta nke Jerusalem. Mgbe ha mezuru ihe niile dịka iwu nke dị nwenụ siri dị, alaghachiri na Galili ruo obodo ha bụ Nazaret. Nwata ahụ toro, sikwa ike, jupụta na amamihe. Gracia nke Chineke nọnyekwara ya. Ozi ọma nke ose bụrụ ụwa. Anyị si n'oziọma nke anyị nọ nwebawanye nke okwukwe ka anyị nọrọ na Exalt the name of Jesus. Magnify the Lord with me. Exalt the name of God. Magnify the Lord with me. Exalt the name of Jesus. Magnify the Lord with me. Exalt the name of Jesus. Magnify the Lord with me. Exalt the name of Jesus. Magnify the Lord with me. Exalt the name of God. We are saying thank you, Jesus. Thank you, my Lord. We are saying thank you, Jesus. Thank you, my Lord. Oh, we are saying thank you, Jesus. Thank you, my Lord. We are saying thank you, Jesus. Thank you, my Lord. Thank you for the gift of family. Thank you, my Lord. We are saying thank you, Jesus. Thank you, my Lord. Thank you for your blessings in our lives. Thank you, my Lord. We are saying thank you, Jesus. Thank you, my Lord. Oh, thank you, thank you, thank you, thank you. Thank you, my Lord. We are saying thank you, Jesus. Thank you, my Lord. What manner of man is Jesus? Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. Hallelujah. What manner of man is Jesus? What manner of man is Jesus? Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. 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 Say hallelujah. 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 Shout hallelujah. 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 Glory be. Glory be. Glory be to the Lord in the highest. Everybody shout hallelujah. That is Messiah. Everybody shout hallelujah. Hallelujah. Bahaya ebo deme. Bahaya. Bahaya ebo deme. Bahaya. Bahaya ebo deme. Bahaya. Bahaya ebo deme. Bahaya.
Amen. Amen. Ka anyị nọdụ maka na anyị nọ na be anyị na-achụ aja misa. Aja misa bụ aja ekele kacha aja niile. Otu dị n'ụjọ osu. Ya kpatalụ ịchọrọ inye Chineke ekele kedu ife ị ga-eme? Ije mas. Maka na aja kacha aja niile bụ gịnị? Aja misa. Otu dị n'ụjọ osu. So na ịgbakọrọ ọnụ ebe a ikele Chineke, inye ekele. Ka m si akọwala anyị na mgbakọ ọnụ ndị nsọ ndị otu Kristi nke mbụ, gịnị kpatara anyị agbakọrọ ọnụ? Anyị na-agbakọ ọnụ in order to ascribe worth to our God. Okwumunye bụ worth, asị na ya worth nke a, to ascribe value to our God. Ka anyị gwa ndị mmadụ na Chineke na gịnị kere anyị otu dị Jesu. So you worship God in Himself. Ọ bụrụ adịghị okwu maka ikele Chineke o, ikele ya maka ihe o mere gị. I'm talking about to worship Him maka na ya gịnị ya kere gị. So na mgbe ọbụla ịgbakọrọ ọnụ na-ebunye afa nsọ ya elu, you are telling the world that He is your God. Ịma na Sam gwara anyị ụfọdụ believe na ihe ọma na-emelụ ha na ọ nwechi n'ọsọ mmụọ na-eme ya bụ ihe ọma. Otu dị elu Jesu. Atinye aka na biznes ọ na-aga ha believe na ọ nwere something aka ji so mmụọ na-emelụ ha. Nke a mee ha believe na ọ nwere something somewhere. Mana anyị gbakọrọ ọnụ ịgwa ụwa niile na Chineke mere gịnị mere ya anọ ya kere ihe niile maka na anyị bụ igwe atụrụ ya. Psalm 95 gwara anyị, He made us, He created us. We are His sheep, the sheep of His flock. Anyị bụ igwe atụrụ ya. Ọ sị anyị, come, let us bow and bend low. Let us kneel before the God who made us, because He is our God, and we are His people. Otu dị enu Jesu. So n'ọnya bụ ihe nke mbụ anyị ji ebunye afa nsọ ya elu, anyị ji abụọla ya isi ana. Ya kere anyị. So na anyị na-agwa ụwa niile na it is in Him that we live and move and have our being. That is why in Acts of the Apostles, chapter 17, that it is in Him that we live and move and have our being. So we are acknowledging that. Ya bụ nke mbụ. Nke abụọ, anyị na-enyezi ekele dịka ezinụlọ ndị Ozonweke ya na ụmụnne anyị ndị ọzọ ndị bịakwa ịnọnyere anyị. Kedu ife anyị na-enye ekele? Anyị na-enye ekele ụzọ ihe ịtọ. Nke mbụ, ikele maka ọgọ ya niile, maka ihe ọma niile nke ọ na-emere anyị. Otu dị elu Jesu. Agụbanya bụ mmeso ọma Chineke, chi ga-eme gịnị? Chi ga-apụ. Mana let us begin from somewhere. Ka anyị bido from last year, or rather, ka anyị bido from this year. Kamgbe Jenụwarị, anyị megide nye bụ ihe, eji iro mee gịnị? Eje azụ, anaghị eme. Ọ dịka chi iri, ọ dịka chi ema nkụ. Mgbe ụfọdụ odu COVID bịa mee nke ya, meche mee gịnị? Gafee. Mgbe ụfọdụ bụ ihe ebugharị, ụfọdụ isi wachi ofu onye. Wahala, ọ nwere ndị ma ndị ọnụ enwere gịnị? Enwere otu dị elu Jesu. Mana ihe a anyị megide to jump, megide until anyị rute n'ụbọchị tata. Praise the Lord. So na anyị na-ekele Chineke. Ọ bụrụ naanị ihe ọbịa na ndụ anyị, ma ihe ndị a bịa na ndụ anyị che na ha adịchala mma maka na ihe niile na-aga dịka ntụziaka Chineke. So na anyị na-ekele ya maka nke gara aga. Nke abụọ, anyị na-ekele ya maka nke ọ na-emeela anyị kịta. Otu dị elu Jesu. Kedu ihe ọ na-emeela anyị? Ihe ọ na-emeela anyị bụ na o nyere anyị ohere anyị gbakọ ọnụ n'obi nna anyị, gbakọ ọnụ dịka ofu ezinụlọ to worship God. Agwara anyị that Sam gwara anyị that His praise is in the assembly of the faithful. N'ebe ndị nsọ gbakọrọ ọnụ ka a na-egosi Chineke, a na-egosi ebube Chineke. So na agbakọrọ ọnụ mgbakọ na-agbakọrọ ebe na Chineke mere gịnị? Nọnyere anyị. Otu dị elu Jesu. So nke ọ na-emeela anyị kịta. Then nke na ọzọ pụta nke ọ ga-eme gịnị? Nke ọ ga-eme n'elu. Otu dị elu Jesu. A sị na ekene nwaanyị akịdị ome gịnị? Akene na ọgwọrọ ọfụma ome gịnị? Ọgwọta ọzọ. Otu dị elu Jesu. Ekene dike na nke ọ mere eme emekwa ọzọ. So na anyị kelele na nke gara aga na nke ọ na-eme na nkịta. Anyị nwesịrị olileanya na nke iru ụka. Otu dị elu Jesu. So na ọ ga-abụ our new name. Afọ ọfụla bụzi gịnị? Nke iru ụka. Na nke iru ụka. Maka na nke azụ ụbọchị ka ọ dịcha. Nke azụ anyị dịchara social. Ụbọchị ka anya bụ ihe si aga mana kịta anyị dị social maka na anyị na Chineke nọzi. Otu dị elu Jesu. Onye bụ
essence of the celebration we are celebrating this period? The Christmas season. Can you the essence of Christmas? I need to happily anyway. That well, I will come mother. I'm more than a Virgin Maria or Baby Nelani. It was put and John. Some John 3 verse 16 say again. For God so loved the world. So if you go see that love He has for us, God left heaven or halfway anyway. God is limitless. God has no form. He is above and over everything. Philippians 2. Now, to that point, not to save us. So you can akọba ọjọọ amankọnya otu dị n'ụjọ eso maka na Chukwu nọnyere anyị ọ bụ na egwu na-atụ gị mmadụ na-eyi gị egwu eme ya bụ ya esi ya na ọmalụ na your God is Emmanuel otu dị n'ụjọ eso maka ụmụ ndị other consciousness ka anyị chọrọ ka anyị mmalụ n'ime onwe anyị that our God is who? Emmanuel. And if your God is Emmanuel, that God is with you. Agwala ya na Psalm 91, 1,000 may fall around you, 10,000 fall at your right, but it will never come close to you. Oto de no Jesu. Makana gini, pino ne gini, no eloge, oto de no Jesu. So no pay mind that God is with us, at least in our family. Nene good bani, never that. This you I am very proud of our family. Omo ne nanya, kanyi no be nanya. Imana. If you want to bring out something extraordinary in anything, you bring in measurement, you compare and contrast. Isi na Emeka to ogonogo Emeka mamputa, mana icho onye smokwu dobe na kuku Emeka, ogonogo Emeka begini, oputa ofuma, oto ye no Jesu. So I did the same yardstick measure ndị niile na around us. Ine ilu na azụ, ifo na Chineke na-emere anyị ngozi. Ọ na-emere anyị ihe ọma n'ezinụlọ anyị n'agbanyeghị ka o si na-adị ihe kacha bụ ofu ihe bụ Chineke butere anyị ozi udo otu dị elu Jesu mgbe a mụrụ Jesu Kristi ọ nwere eme n'abalị ahụ eluigwe mebere aṅụrị na Sam tata eluigwe na-egoli ụwa na-eme gịnị na aṅụrị maka na eluigwe memepe enwe angels na-ebido gụba otito dịrị Chineke na gịnị n'elu kasị elu n'ụwa udo dịrị ndị mmadụ ndị ya na-eme gịnị so na first gift of Christ is what? Peace. Udo dịrị ndị mmadụ and anyị kele Chineke na udo adị n'etiti anyị. Amen. Udo adị n'etiti anyị mgbe m nọ na Ọbatu Umeleme to be precise a particular family akpọ m maka ikpe kedu ikpe a na-eme ikpe na amụ ha 6 so onye ọbụla mụta nwa nke ya ha na-agbawo even through one day na-agba even to the point of ijebe dibia and all this so akpọzie fada ka fada reconcile ya ha mgbe a na-abụ m seminarian eso fada were bịa ihe na-eme 2009 so mgbe a na-ekpe dị ikpe ibe nwụrụ mbe m sa ya ọnụ kwuo fada nọ maka na anyị buru ibu ka anyị ji mee gịnị ka anyị ji enwe nsogbu maka na ha dị just 6 otu dị elu Jesu no 6 mụtaziri ndị ọzọ so enwezi a bigger family ha na-eme ya so si na ọ bụ na ọsọsọ ya na onye nka ka mmụta at least na udo ga-adị nwee si ya mba ma ọ bụla eziokwu otu dị elu Jesu ịma na anyị na-ekwu ya trying to compare na o nwere ebe ọ ga-ịbata ịfụ na ọ bụla just na amụrụ 6 na amụtalụ mmadụ 30 na alụtakoro otu dị elu Jesu wee mụọ ụmụaka wee mụta more than 26 then ụmụaka ahụ ndị nke ụmụaka ahụ 26 ahụ mụtazie ndị arụzi kịta na-ada agụta ọnụ oke mana ọbụla ya ma awa nọmba na ọbụla ebe ọzọ nweke post mu number of children nọ na bed bọs nweke onwero otu dị elu Jesu onwero mana my point bụ as regards number then that peace a na-ekwu maka ya peace ya Chineke nyere anyị as na peace to people of goodwill maka na anyị bụ ndị anyị na-achọ okwu otu dị elu Jesu anyị na-achọ okwu we are people of goodwill ngozi Chineke na-ngozi anyị
o si n'aka nna nna anyị ha wee rute anyị aka. They establish peace, and all that is what we are enjoying. Ana m arụzi anyị ka udo a Chineke ji aka tinye n'etiti anyị, nke bụ na amụnyere anyị mụnye n'ime udo, anyị bịakwụ na ihe na-aga ọfụma, anyị fụ na amụnyere anyị n'ime ngọzi. Ịma na sị na amụnye gị ọkụ n'aka, ịkwere gị ome gịnị ka ọnụ na-alị gị. So this is our own time. Ebe enye ha mpanaka ọkụ ya, anyị ga-eje gbata fuel, gbanye generator, ọkụ ebe gịnị ọ na-enwusi ike otu na-elu Jesu. Ọkụ udo anyị na-achọ na udo ga-adịlele otu na-elu Jesu. Udo ga-ebe gịnị ga-adịlele. Ọ bụrụ okwu udo nke absence of war, ịbụgo absence of violence, mana nna dị nwanne m anya, mana achọrọkwa m ikwu maka mkpu a ga-asịkọ na m ekwu. No, anyị na-ekwu udo nke Chineke na onwe ya na-enye, nke si n'ime onwe apụta, nke bụ na my joy is because you are my brother, you are my sister. When I see you, I do what? I rejoice. If I don't see you, I will look for you. What do you do, Jesus? That will establish in our family because of Ozonweke. But I think we have a long way to go. Opening when I even more, just project here, next 10 years, next 15 years, Karaya Gadi. I need a bumbo. More than if you on when they want to be at Abogumbo, where they can't you see the go crazy no more. Can you go to do? Ebu do Ebano Kajiso no. Ebe Fonana de Ebano Kajiso no. Can you just an Ajamisa? Ebo no Bokola on the bani. No, Genadi Yana, I think I have a easy forgetting. For four, that about that yet. Echi put at first. Okunechi, I'm begging. Oh, Chineke. So we thank you. And I thank all of you. Nde batalono, makanyabo emume. Ani mana, onwe ndi casinos emegene. Onwe ndi casinos abia. Opulus kelubelu visi. Aga abia no, sulani molea. Maka afọma Chineke na ndụ anyị. Ihe bebere anyị n'aha Jesu Kristi onye nwe anyị. Udo dịrị unu. Dịkwara mmụọ gị. Chineke premi penine na ramuya. Onye nwe site n'obi ọma gị Onyenwenụ nara onyinye ndị nke gị mee anyị na-arịọ ka ihe anyị ji okwukwe na nsọpụrụ ekwupụta bụrụzie nke anyị site n'ihe omimi nke eluigwe ndị a. Anyị na-arịọ nke a site na Kristi nwe anyị. Onye nwe anyị nọnyere ụlọ. Melite n'obi elu. Ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ekele. Na anyị ga-enye gị ekele oge niile n'ebe niile ụnna dị nsọ Chineke ji ike niile onye dị ụwa tụwa site na Kristi dị nwanụ anyị n'ihi na ihe omimi nke okwu mere ahụ enyela anyị nghọta ọhụrụ banyere ebube ya
ebe anyị kwenyere na Chukwu bịara n'ụdị a na-ahụ anya, ka anyị si na ya jupụta n'ịhụnanya maka ihe mmụọ nke anyị anaghị ahụ anya. N'ihi nke a anyị na-eso igwe ndị mmụọ ọma niile nke eluigwe na-eto ebe gị oge niile na-ahụ ukwe n'aha sị Nsọ, nsọ, ose bụrụ ụwa, Chineke nke igwe na ala, ebube gị jupụtara n'eluigwe na ala. Hosanna, Hosanna, Hosanna n'elu kasị elu. Ọ dị ngọzi bụ onye bịara, onye bịara na Onyenwe anyị. Hosanna, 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 Hosanna n'elu kasị elu. bụrụ isi iyi nke adịmasị ọbụla. Ya mere anyị na-arịọ ndị onyinye ndị a nsọ site n'ịkwasa mmụọ gị ka ha wee nọrọ anyị ahụ na ọbara nke Onyenwe anyị Jesu Kristi. Onye mgbe ọ butere ka edu ya n'ahụhụ ọnwụ were achịcha ka ọ na-enye ekele nyawa ya nye ya ụmụazụ ya na-asị, naranụ nke a rie nna ya unu niile, n'ihi na nke a bụ ahụ m nke a ga-ekwuru nye maka unu. Etu ọ bụ ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko nsọ ka ọ na-enye ekele bunye ya ụmụazụ ya na-asị, naranụ nke a ṅụọ nna ya unu niile, n'ihi na nke a bụ iko nsọ nke ọbara m nke ọgba ndụ ọhụrụ na-ebi ebi, a ga-agbara n'ihi unu na n'ihi mere ihe mmadụ ka e wee gbaghara njọ gaa, na-emenụ nke a na ncheta nke m. Come, let us adore Him. Oh, come, let us adore Him. Oh, come, let us adore Him. Christ the Lord. Ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị na-ebonyere gị adịcha nke ndụ biko nsọ nke nzọpụta. Anyị na-enye gị ekele n'ihi na ị gụnyere na ntoziri kwụrụ n'ihu gị n'efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-eketa oke n'ahụ na ọbara Kristi bụrụ ndị ga-agbakọba ọnụ site na mmụọ nsọ. Dị mmenụ, cheta nzukọ gị gbasaa n'ụwa niile, mee ka o zuo oke n'ịhụnanya ya na Pope anyị Francis, Bishọp anyị Callistus, onye enyemaka ya Ernest na ndị echirechi niile. Chetakwazi ụmụnna anyị ndị nke sokwu n'elu gị, ndị nke bụ mba dị iche iche bịakwute gị. Biko chee ntị ma dọrọ ebere ha n'ofu n'ofu. Chetakwazi ụmụnna anyị ndị dị iche mgbe nke mberede na nwụrụ anwụ ụra, were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke egwu gị. Anyị na-arịọ ka ị mere nri na ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu nakwa Josef dị ngọzi ihu di ya, ndị apọstọl dị ngọzi na ndị nsọ niile ndị mere uche nke mgbe ụwa tụ ụwa keta ekpe ndụ ebi ebi, ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Site na ya bụ Kristi na ndị sonye na ya nakwa n'ime ya na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, ka nsọpụrụ na otu ede si adịrị gị, Chukwu nna ji ike niile,
site n'ụwa tụ ụwa niile. Were zuo ka anyị were nụ nkama obi bee. Nna anyị nọ n'eluigwe. Nna anyị nọ n'eluigwe. Otuto dịrị aha gị, ka ọchịchị gị bịa. Ka eme uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Ka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị dịka anyị siri gbaghara ndị mehiere anyị. Ekwela ka anyị kwenye na nranye, ma zọpụta anyị n'ajọ ihe. Zọpụta anyị na-arịọ gị, Osebụwa, n'ajọ ihe niile. Were ebere ure n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka ha zọpụta anyị na njọ oge niile. Anyị were gbaghara nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. N'ihi na ọchịchị bụ nke gị, na ike otito Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo m ka m na-ahapụla unu, udo nke m ka m na-enye unu. Elekwana anya na njọ anyị gaa, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile, ka uche gị siri chọọ, ịbụ onye dị ndụ na-achị ebebe ebebe. Udo Osebụwa dịrị unu mgbe niile. Onye kere ụwa nara ekele, Chinwe mmadụ nara ekele, Chi jiri ọzọ nara ekele, Chukwu onye eze. Asị n'igirigi nduzo sagio, igirigi nduzo sagio.
Jesu Kristi onye na-egbochapụ njọ nke ụwa, nwa atụrụ onye nke na-asịcha anyị na njọ. Nee, anyị nwere isi ma ọ bụ ndị akpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Oriri ya bụ n'ọbara Kristi chekwaba anyị ruo na ndụ ebighị ebi. Arịrịọ tupu arata oriri dị asọ. Anyị si na sakramenti nke anyị na-anata, mee ka anyị keke sakramenti nke a kpalite mmụọ anyị ka anyị wee tosie etosi ịnabata onyinye nke a n'onwe ya. Anyị na-arịọ nke a si na Kristi dị nwe n'anyị, ka anyị nọrọ n'anya. Father, found your open and billing so then other programs are continuous here. Ndị nke hụrụ n'anya ka e were ume na-arịọ osebụrụ ụwa Chineke anyị ka o gosi mmiri n'ụma ọ bụ ya kere nke a ga-efe anyị ugbu a iji wee chetara ya maka baptizim anyị, ka anyị rịọ ya ka o nyere anyị aka ka anyị were kwụsie ike na mmụọ nke anyị natagoro ekpere ime obi. Chineke pụrụ ime ihe niile, onye dị ebe ebe, ngị kere mmiri ka ọ bụrụ ihe na-eweta ndụ na ịdị ọcha, iji mmiri awụcha mkpụrụ obi ndị mmadụ wee wetara anyị onyinye nke ndụ ebe ebe. Anyị na-arịọ ka ị gozie mmiri n'ụwa, bịa were ya baa anyị ume n'ụbọchị taa anyị na-eme ncheta ọmụmụ nke nwa gị ya na nnọkọ nke ezinụlọ. Mee ka Gracia egosi onwe ya ọhụrụ n'ime anyị dịka ọnụ mmiri nke ndụ, site na mmiri n'ụwa zọpụta anyị na nsogbu anyị niile, ka nke ahụ ka nke mkpụrụ obi. Ka anyị were obi dị ọcha na-akpụdebe gị,
were kwatosi ịnata nzọpụta gị. Anyị na-arịọ nke a site na ngosi dị nwere anyị. Anyị ewere ebere rịọ o sepụrụ ụwa Chineke pụrụ ime ife niile ka ị were ebere gozie nnụnụ nwa ọ bụ gị kere site n'onye amụma Elisha itiri iwu ka etinye nnu na mmiri ka ajọ mmiri were dị mma mee. Anyị na-arịọ gị o sepụrụ ụwa ka ebe ọbụla e fesara mmiri na nnụnụ nwa ka ajọ ike na ọgụ nke ndị ilo anyị si ebe ahụ na ka mmụọ gị dị nsọ wee nọnyere anyị wee na-echekwa anyị. Anyị na-arịọ nke a site na Kristi dị nwere anyị. Ka mgbakọ mmiri na nnụnụ nwa kpọlitela anyị ike nke mmụọ nsọ n'afọ Nna na Nwa na Mmụọ Nsọ. Ngwa ukwe wee ikele gị maka onyinye nke nwa gị Jesu Kristi onye nke bịa nwụọla anyị zọpụta anyị na njọ. Ikele gị maka onyinye nke ndụ ịbụla anyị n'akwụkwọ nsọ Jọn 10:10 ịbịa ka ihe anyị ndụ a ma anyị zụga anyị oke. Anyị bụ ndị ezinụlọ Ozonweke na ụmụnna anyị ndị ọzọ gbakọ n'ilu gị n'ụbọchị taata inye gị ekele maka ngọzi gị. Ikele gị maka afọ ọma gị n'ebe anyị nọ, maka afọ nke a gaba n'isi njedebe echi. Anyị na-ekele gị, anyị na-arịọzi gị ka ị gaa n'iru gọzie ụmụ ụmụnne m ndị a ka ọ bụ na mbata ha ihe ha nchaghị gị n'aka, balụ ha n'elu na-agọzi ha, burulu ha ụzọ na-echekwa ha, gbaa ha ogige na-amanyelụ ha. Ka na bụ ụbọchị taata anyị gbakọrọ ọnụ ka ịfụnanya gị na-enwu ọkụ n'ime anyị n'ofu n'ofu. Mkpa anyị dị iche iche nke anyị na-achọ anyị ji bịa n'elu gị n'ụbọchị taata. Nna biko chee ntị ma nụrụ ekpere mezuru anyị ka o sipụrụ mmasị gị n'aha Jesu Kristi onye nwe anyị. Ka mkpụrụ gị si pụrụ na ọzọ nwee ka mkpụrụ gị na-ekwere n'ugara aga ka o zuru ike na ndokwa. Onye nwe anyị nọnyere ọnụ na Chukwu Chineke na-egozie ma chekwaba unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Udo dịrị unu. Isaac mụta Jacob mụta nke bụ na emechara ọ bụrụ 42 generations from Abraham to who? Jesus. Otorinu Jesu. Mgbe ụfọdụ gị mkpata iji ala agba mbọ to recall these histories, ịkọ maka ka ihe si bido, ka ihe si wee dị. Our story, our history na-enyere aka nke mbụ maka onwe anyị. O nwere obi ga-esi gị ike dị mmalụ ka ihe si bido. Ị na-anya n'akwụkwọ nsọ ịfụ na ihe nke mbụ dị n'akwụkwọ nsọ bụ gịnị? Genesis. Otorinu Jesu. Abụọ ya gịnị? Akwụkwọ mbido. Anyị manụa ọ nwere onye mụrụ ọzọ nwee ka ọbịa bụ ọzọ ụdọ ọbịa. Anyị mana ọ nwere onye mụrụ ọzọ ụdọ ọbịa bụ ọzọ ọgwụ ọbịa.
anyị mana ọ nwere mụrụ ọzọ bụ ya so etres dị gaba mana at least anyị si ka ebido from onye Ozonweke otu dị nụ Jesu ka ebido from Ozonweke ọ bụrụ na ife olobi nke na anyị afụ Ozonweke mụrụ Ọzọji ọ bụ ya Ọzọji amụọ Mr. Joe ọ bụ ya Joe Chief Joe amụọ Kenechukwu how many generation gị tara anyị gụtagoro or 3 or 4 otu dị nụ Jesu ihe na-ekwu bụ the consciousness ọ ga-eme anyị malụ ihe anyị na-eme anyị na-eme consciously anyị chọrọ ka anyị malụ ka anyị ha anyị chọrọ ka anyị malụ onwe anyị ka anyị malụ ebe anyị si bido ka anyị malụ ebe anyị na-eje ọ na-enye n'aka so n'ọnya ka ụmụnne anyị ji tịkọta isi ọnụ wee sị na ọ dị mma a na-achụ na Jamaica si na o kwesịrị ezie ọ bụ ya bụrụ ihe ziri ezi na-azọ ndụ otu dị nụ Jesu maka Deuteronomy 11:19 gwara anyị ọ sị anyị teach it to your children and to your children's children even while they are sleeping while they are awake ebe ọ bụla ha na-eme gịnị na-akụziri ha ka ị akụziri ha maka nna gị na nna gị ka ha wee malụ ebe ha si mee gịnị ebe ha si pụta ka ama na anyị abụla ohu na o nwere ebe anyị si pụta o nwere ebe anyị kọ otu dị nụ Jesu so na ana m ekele organizers ndị chepụtalụ maka ya bụ ihe kịta anyị na-emegoro nke ndị nna anyị anyị mana ndị nna anyị ha nọ nwaanyị ọbụ ya otu dị nụ Jesu ndị nna ọbụ ha nọ nwaanyị ọbụ ya we can even get one bigger one TJ picture ha ebe ọ bụ na ha bụrụ ibu kpokọta ha ncha niile ma nọ just for memory sake maka ị na-anyị fụ na anyị buliziri ibu onwerozi onye nwacha ndị bụ Ozonweke niile mana a na-abata anyị na-eme gịnị anyị a na-agba onwe anyị and the time we keep our history mmadụ jụọ gị echi ụmụ ole ka Ozonweke mụtara eme gịnị ikwuo ya ọnwụla ya mụọ number of children Ozonweke mụtara anyị machi ya otu dị nụ Jesu mana ndị ụmụ Ozonweke mụtazi ka anyị merezi gịnị ka amalụ so na ebido na mbụ onye Ozonweke gịnị amacha maka ka echi ga-esi wee dị ọ kịta ka anyị bụrụ ya gịnị amacha maka na ọ dị ka Ozonweke amụ mmadụ 26 ọ bịa ọ mụrụ mmadụ 26 about 26 27 within that range agụnye ụmụ nwoke then ụmụ nwoke nọ nke ha ụmụ nwaanyị nọ nke ha then the whole family will continue mana the point bụ na ekwesịrị inwe ndị ga na-agwa anyị ka anyị malụ ha afọ a ka anyị malụ ebe anyị na-eje malụ onye anyị ha malụ ndị nke gara aga malụ some of this history ọ na-enyere aka so I thank you all na ka nsị ka ngwa anyị kịta maka emume nke anyị na-eme ọ ga-enyere anyị aka tomorrow so that ịkpọ nwatakịrị si ya ime onye nọ na picture na ọba mpa gị ma mpa gị ọ dị happy mana afọ ya olu school ajụọ megịrị okwu onye ma na ụmụ ebe ozi ọ na-enyere aka so thank you ka anyị gozie nụ the pictures. Enyemaka anyị dị n'aha onye nwere anyị ezi Chukwu anyị ekele gị n'ụbọchị taata anyị gbakọrọ ọnụ dịka ofu ezinụlọ iji wee kpughe pictures ndị a enyo ndị nna anyị ha nke ga-egotere anyị maka ebe anyị kọtara na ngozi dị iche nke iji gozie anyị na-ekele gị n'isi ha anyị na-ekele gị maka amara nke ezinụlọ anyị na-arịọ gị nna ka igozi pictures ndị a ka mgbalị ekonye n'ọgbada anyị ka abụrụ ndị ka anyị ga-esi na ya wee na-amụwata onye bụ ọfụma ka ọ nyere anyị aka dịka ofu ezinụlọ ijikọ anyị ọnụ maka udo na aṅụrị nke gị akụzie pictures ndị a n'afọ na nwa na mmụọ nsọ. Chineke ja ya mma ekele ịdị mma onye kere ụwa onye ọma kele Chineke ja ya mma ekele ịdị mma onye kere ụwa onye ọma
n'afọ nna na nwa na mmụọ nsọ na n'afọ ụka Kristi n'ụwa niile nke onye isi ya bụ Pope Francis na n'afọ bishọp nke dayọsis anyị bụ Most Reverend CBC Ọnaga na n'afọ onye na-enyere ya aka Most Reverend obodo na n'afọ Fada nke nọ n'ezinụlọ anyị Fada Patrick Ozonweke na n'afọ ndị nna anyị na anyị ncha gbakọrọ ọnụ ebe a n'afọ ndị bụ Ozonweke ndị gbakọrọ ọnụ ebe a ka nna kot bidonụ nke May God bless you and keep you. Amen. May God share His light upon you. Amen. May God be above you to continue to bless you. Amen. That could be a good na Nsọ. Amen. Misa,